Onyeisi oche Anambra State Disability Rights Commission, Barrister Chuks Ezewuzie, akọwago nwanne ya nwoke Tolia bụ onye hapụgoro ụwa bụ Sir Francis Ezewuzie dịka onye nna, onye na-agba mbọ ikwu n'eziokwu, nakwa onye biri ndụ kwesịrị nṅomi. Sir Ezewuzie hapụgoro ụwa bụ nwafọ Okpo Village na Ekwulọbịa nke dị na kansụl ime obodo Agụata. Ọ nwụrụ ka ọ gbachara afọ 66 n'ihe mberede nke ụgbọala ma bụrụ onye so n'otu Knight nke St. Molumba oge ọ nọ ndụ. Emmanuel Chigbata, onye nta akụkọ anyị, ga-ewetazi akụkọ a n'uju. Ya bụ mmemme elimozu bụ nke ebidoro site na Ajamisa na St. Anthony's Catholic Church Ekwulọbịa, nke ọ bụ Bishop Ekwulọbịa Diocese Peter Cardinal Okpaleke nọ n'isi emume ya, nke ọ bụ Chancellor ya bụ Diocese Reverend Father Lawrence Nwankwo nọchitere. Cardinal Okpaleke siri na ya bụ onye lara mmụọ metụrụ ọtụtụ ndụ aka ma bụrụkwa onye na-enyere mmadụ aka ma kasie ya bụ ezinụlọ maka na onye ọbụla ga-anwụlile anwụ. Nwanne nwoke ya bụ onye lara mmụọ Barrister Ezewuzie siri na ọ bụ oke ihe mwute na nwanne ya rapụrụ ya ma kọwaa na ọ were ya dịka nna oge nna ha nwụrụ mgbe ha pere mpe. Ụmụaka ya bụ onye lara mmụọ Maazị Chukwuemeka Ezewuzie nakwa Oriakụ Chidimma Ọfịa kọwara nna ha dịka nna chọrọ udo nakwa bụrụ onye na-ekwu eziokwu. N'otu aka ahụ ka onye bụ Ground Knight nke Ekwulọbịa Sub Council Sir John Omaliko kwuru na Sir Ezewuzie bụ onye kwudosiri ike n'okwukwe na Diocese nke Ekwulọbịa. Elimozu mgbalu site n'aka ikwu na ibe, ndị enyi nakwa ezinụlọ bụ nke ejiri chịkọba ya bụ mmemme site n'Ekwulọbịa. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.